Ebe Mulenze Moze kenekwa mụ na onye na-achịkwa dị na video bụ MC Agotalk Egbuefi. O nwere ihe o kwuru because ihe na-eme, let us be sincere to ourselves. Mmadụ mee ihe ọma, ngwa mmadụ na ihe o mee dị mma. Because I believe in one theory. If you have never told me thank you na nke melem, you don't have right to criticize me over when you felt that, because I will not say that now I did something wrong. When you felt that I disappointed. Because now there's every tendency for everybody to fail, because I be know every man or woman born on this earth is bound to fail and to disappoint. So chukwu. Man, I don't know why people have been trained never to see something good in them. Somebody like me, go and check. I am still proud of it, and I will still be proud of it till Jesus come. I am the only guy here post to Mbaka. Post to Yambana Dragia. I'm the only one here post to Homo Ebuka Obi me. Post to Ebuka Obi Mbana Dragia. Go and check my videos. I'm not like people now get post to a problem, because if we make this crusade we got there are people you post your video because na issue after this thing your video how 1 week you will not see them again. Man, for us who have stood the test of time, we know how it feels to be dragged. We know how it feels to when you stand for something truthful. We know how it feels to be hated and to be, it looks as if you stand alone. And we are still standing with Ezuku no. Ebuka Obi na abia eme ihe na ekposisi na eme ihe na ekposisi ndalo na street na rehabilitate ha na enye ha good life na enye ha ebe akwasịrị egwu. That now mmadụ Ebuka Obi emecha ya ọnụ ọhịa na nwụrụ anwụ pụta wele glory na enye Matthias. Kedu ihe can you boast of anything Matthias megolu ndị Igbo? Pụta kene boast kene ihe Matthias megolu ndị Igbo. As long as I am concerned, Matthias is my common enemy to the body of Christ. You got to go. As long as I am concerned, Manda no one team with us and one you team with Matthias. How we no say Ebuka Obi ogo. All those things does not, it profits nothing. Because I need them whereby as a Christian, you have no business to teaming with all the form of as a Christian in Akulo Nyugu. Maka again and one nego can name so when you go kwile maka kwile onye ọzọ inakwulu onye na-akpa isi ana. What then is the difference between go ikpokwu isi ana? Abolo maka again onye akwuta nke metụta gị. Take for example na that person kwulu in the favor of your opponent. Yes, na akwọ na opponent ga akwọ na ya ụgwọ, because that is the common word we use. Akwọ na onye ọgwọ akwọ na agwọ. Then I begin to ask, ngo na ekwu that thing about the other person. How much were you paid also? Because he believe in believe in that is just it. Because he can't be doing something for free also. Because more believe that there are thousands and millions of people that we are not paid. You see now when that logo we put a receipt to go sim. It is one no only here because we could only when menka we put here go sim. Uno sine Ebuka Obi bụ zona coordinator Lagos branch the adoration afobem video afobem proof afobem picture till today. Uno sinu ye wete report go see na buru mba kpochi stadium nunu ye made investigation till today aforum investigation aforum mba. Unu at the end of the day say na Peter Mba kpochile. Peter Mba acknowledge be no ya makpochi unu nwa na ikwu unu nwa na answer. Fourthly una say na Mbaka nwe right ikpochi stadium Mbaka afunu be mebe okpochi stadium and okunya okwu said it in his own mouth. Can you hear me sound like this? This video is so total and eye-opener for everybody. Always learn to celebrate when madam meli home, but madam can drag him madam bahuna patawa. Ebuka Obi na pagale kita na rehabilitate ndala na ekpokose ha. Ekpokose ije na comment section na go talk. Hey, Ebuka Obi akwa na go ebe akpakpakpak. Ebuka Obi akwa na go ugwa. Ebuka Obi emenda nka. Ebuka Obi nwono nwele ego n'ikwu mmadụ ọnụ ụgwọ. Ego ne ko onwe. Elukwa by now no na-enweta go prove ebe onwego ndị je na akwa ụgwọ pụta na gosi ya receipt, gosi ya the reason for payment, gosi ya photo ha na-ebia na Ebuka Obi. Ihe nwana na-asị na ọgwala governor Enugu State, show me the proof ebe okwulu ya. Unu ejikwana maka unu ihe etile mmadụ gwa mmadụ okwu ọjọọ. Ọ dị ọkwa na mma. Atago mụ aka na-ekwu ya okwu.
Mbaka me nkoma me pose ama mgbo ndị mmadụ kpalịlị m ndị na-ada na-akwelu Matthias today ka ewedara gị Ebuka Obi na-akwelu Mbaka today ka ewedara gị Ebuka Obi ha niile kpalịlị m mgbe m postu chapel Mbaka ọ sị na ya kedu why ọlụghọ factory ọlụghọ hospital ọlụba nka o mee ihe ọzọ m postu ya asị why o merọ nka alụọ big cross still around about they still attacked it sị na nka na nwere ihe ọzọ a na-alụ sọsọ ịba mma n'ime nka mana kịta just because unu feeling na nwe common enemy with against Ebuka Obi una like you unu team with Matthias team with ndị adoration kunu we no say Ebuka Obi ogo I am so shameful and disappointed at all of you kodekwan Igbo mma na afa mgbe ogbu ife go talk eme market ịma na abịa na social media abịa na Facebook anụnwa egubo onye nwe integrity na ndị niile na-eme ihe gbasara ihe eji Igbo eme na Facebook maka anyị nwa bidorie gụba ndị nwere integrity ego ihom mana onye iro ogoro onwe ya asị na mụ na ya na-asị ga na Facebook enweghị time a o wee bute m n'ife m chọrọ ikwu maka na ifu nke dị mma ifu nke dị njọ buru ya dobe onye ahụ vam dọgide onye ahụ dọgide ya dọtuo onye ahụ mebekwa nke dị mma pụtakwa bịa dọwakwa ya vam nọ na-eme nke dị mma yes ọya eji ama onye nwere integrity yes ọha ikwu ọnụ na-abụ ọya eji gosi na ị nwere integrity na ibe iji adọba onye ahụ vam mgbe ọ na-eme nke dị njọ bụ ka o wee mebe nke ọma so o mebekwa nke ọma ahụ pụtakwa bịa gwụkwa ndị mmadụ na onye emebekwa nke ọma yes na ọ bụrụ na ị nweghị evil mind igbukarị onye ahụ ime ka ndị mmadụ foto onye ahụ asị ajọ mmadụ because ọhịa ụnụ na-arụzi na social media ọhịa ụnụ na-arụ kacha ndị Facebook ọhịa ụnụ na-arụ ọnwụnụ na-achọghị ụnụ amụ ha ịma ụnụ apụ firuo na and anyị nụkwuru ụnụ enwe na group ọ na-abụ nteta ụlọ otu a Monday morning na-ekwu onye ụnụ ya akọtọ Tuesday na-ekwu onye ụnụ ya akọtọ Wednesday na-ekwu onye ụnụ ya akọtọ nenenu vidiyo Ebuka Obi ebe ndị otu ya ndị tim ya na-akpagharịgasị obodo dị iche iche na-akpọkọsị ndị ala na-akpụja na psychiatric home ọlụrụ na revive life. This is what is called humanity. This is what is called humanity. A revive ndụ mmadụ onye nwa bụrụ humanity. Ohe potato onye fu onye iti picture ma picture mmadụ na-abụ mba go judge go lawyer go judge go ịdọgide onye ahụ ịdọgbu onye wee jaghị ike ị na-eme ọfụma kwuonu maka nke ọ na-eme dị mma aha m ekwu ka nto oye unu mana ma I'm not a psychophant. Check history Ogbuefi agụ aha agụ ya. If I want to talk about the governor, I talk about the governor. If I want to talk about any state, I talk about any state. If you come in, I say it. If you call in, I say I don't. I did my yoga ego. I'm not a psychophant. You want to go? And my boy the truth. Na-eke Ebuka Obi si wolu na-akpọkọsị ndị ala na-eje edobe na psychiatric home ya na-etritifa na-enelufe anya. That is humanity. That is serving humanity. Aha m ekwe ka nto ndị Zion. Aha m ihe mmadụ ọrụ ụwa anụ nwa bụ onye na-ebu ụka n'isi na ọ dị ka onye amaghị ife ọ bịara owu ime. Onye bu ụka n'isi gekwa ntị ka mkwugharị ya onye bu ụka n'isi dịka onye amaghị ihe ọ bịara ụnụ ịchọtabụ purpose go n'ụwa ụka wee ebe a ka ọ dị gị na chi dị na mma ị na-efe Chukwu because your conscience alone is the church of God. Your conscience ma ihe dị njọ mara ihe dị mma. That is why iwenye mma ka igbuo mmadụ o nwere ife ya nọ n'ime gị na-asị gị ihe ị na-eme ọdọrọkwụ mma ihe ị na-eme adọrọkwụ even ije ka ije kwa iko enwere one thing nọ n'ime gị ya na-asị gị ọkwa iko ka ị na-eje kwa ọnya nwa conscience. So onwe onye a na-ada ọtụ ya sị na ọ maghị ihe dị mma na ihe dị njọ. Onye na-esi na ọ na-eje ị na-eje ebu ụka n'isi nke nwa masịkwa ihe ị na-eje achọ ebe a
mgbe m bidochara ihe Facebook ka m nyere tichin ihe gbasara mmadụ iberivu na onwe ya berivuo na ikpe ekpere Chineke aza ahụ anwe na levụrụ mmadụ nọ nọọsụ na ụmụazị ka na-ebido kwube maka nke ote na ekwuje eche ka ebido 2017 18 19 ọ mgbe ekwuchara ụmụ ya so na ihe na-ekwu maka ife Ebuka Obi na-eme na ọ dị mma ụnụ fụ nke ezigbo unu eto onya ọhụ oge niile na anadọ mmadụ ka unu dọgbue abanwe ogbu efi agụta ọkụ eme mma ka show m ugwu 3rd of May biko na Eko hotel ụmụ Igbo ka anyị dọnye n'iru ga emekwu ya ka oyi efi as usual udo